Igbo bụ Igbo, ekene m unu. Igbo ndị ọma, nwe m ndewonu, good morning and afternoon or evening, depending on where you are watching from. Mụnwa nọfụ n'ụzọ maka na otu o siri wee dị, anyị ga na-eje na-abata. So asị nke onye chiri ya zelo, nke onye sikwana si wee sọọlịa ka udo wee dị. Ugwu ọkwanụ ịkwanyere m nkwanyere gị. Okwu dị mma ka a na-atụ ya eze bifo a na-ekwupụ ya, maka ikwupụ ya ọ daba ịma na ọgbaghara ka iwebata. Mana okwu anyị kwesịrị ka ọ na-eweta udo, ọ bụrụ ndozi ka ọ na-edozi, ka ọ ghara ịbụ mmebi ka ọ na-emebi. Igbo si na anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Mụnwa na-ekwu okwu ọnụ na n'onu ma ọ Chukwudị Nwankwo. Ị nwere ike na-afụ m online as a journalist, na-afụkwa m online as an apostle or evangelist, or even a more a teacher. Ị nwekwa ike na-afụ m dịka a priest. Ha niile dị mma, ọkwa n'ofu okwu ka ọ bụ, ofu ife ka ọ bụ. O wee bụ na nsị ka m hapụrụ mụ na gị okwu n'abalị ịtọ n'isi ụtụtụ a na saịdị nke ebe m nwa bi na Amerịka. Kịta bụ to 10 a.m. and 15th of September. So ụmụnne m wee sị ka anyị gaa n'iru n'ihe banyere ndị Igbo anyị na Igbo si na na-esi n'ụlọ wee dịrị mma wee pụta n'ama. Ifugo n'ihe o ji dị mkpa ka anyị na-echeta ụmụnna, na-enwe mkparịkọta ụka ụmụnna, ya inwe mitin ụmụnna. Na-etu a ka ndị bụ mmadụ si kwesị ka ha si na-eme dịka people. Ọ bụ ha akpa ka anyị esi n'ela ha n'ute, and mmadụ na-abụ ekwekọrịta ha ka ha esi wee zọkọ ije ọnụ, and o kwesịrị ka anyị nwee ndidi wee kwekọrịta. Na-agọta na-ekwu, o kwesịrị ka anyị nwee ndidi, na nna-achọ ka nna ekwu okwu niile na-ekwu na our own mother tongue, ya na onu Igbo vernacular anyị ka mma for kịta. Ya ka anyị esi ka ebidogodu n'ụlọ wee dịrị mma wee pụta. Na anyị nwere ọtụtụ nsogbu. Onye ọbụla makwa n'ihe ọ na-eme, mana nke na-eme ya o nweziri ike ịghọtachaghị nke na-eme gị, nwee ike ịghọta wee na ọkwanụ na ịgba mbọ ka isi na-apụta ma ọ bụ ihe na-eme medebe gị. So ụmụnne m, mụnwa nọfụ freeway ka m mee obere biznes m nwere ime n'ụbọchị taa. Ọ maka ọ dị mma ka o wee dị mma ka anyị wee na-eje n'ụwa nke mụ na-afụrụ nwaanyị n'ime ya, n'idi ka mụ na gị cheta na a na-ajụ ese. Ndị gboo na-ajụ ese bifo ha eme ihe. Onwe ka o si dị, a na-ajụ ese maka ihe gịnị? Nọọ mmụọ na-achị anụ arụ, ọ bụ ha anụ arụ na-achị mmụọ. Ihe nke a pụtara na enwere mmụọ, enwere spirit, and onye si na Chukwu adịghị ma ọ bụ na enweghị God, ifugo n'elu. Ọ ndị otu ndị na-emegide bịara emebi, ọ bụrụ ndị otu ndị na-ebịara edozi. Maka na ihe dị mma dị mma, ihe ama wee mee na ihe ama wee mee. Life is good o, ịfụkwalụ ndụ, ndụ atọka na ndụ amaka, mana ọnụnụ ibie nenene etu o si kwesị na ụdị o si wee kwesị ka esi bie ya.
so n'ime ihe niile oke ọchịchọ bụrụ ne ka m kwuru ya ugboro ịtọ onye nwa bụ nsogbu mụ na bụ ndị Igbo nwere oke ọchịchọ mụ na gị if not up to 70% anyị elegwo our birthright. Yes, anyị elegwo our birthright maka ihe gịnị? Maka ihe ụwa, oke ọchịchọ, enwe afọ ojuju. Kedu ihe mụ na gị dị n'okpuru anyanwụ a? Kedu ihe anyị ritere ụwa niile na-elele wee nwa n'oge elu wee nọdụzie na mmụọ perpetual pain. Ọ na-ewute anyị ego niile ahụ anyị bara ya na-afụzi. Ọ bụrụ nwaanyị ka ị hapụrụ ị na-afụ ihe ya na ụmụ nwoke a na-ejezi, ọ bụrụ nwoke ka ọ bụrụ nwoke nọ ị na-afụzi ihe ya na ndụ ya ga na-ejezi. Ọ bụrụkwa na ụmụazị ka ị hapụrụ ma ọ bụ mgbe di na nwunye unu bụ papa na mama nwụziri n'oge elu ọ bụzi ihe dịka omenala si wee kwuo na mmadụ ya atọ Chineke sị na ya fulfill your days n'elu ụwa. And ihe Chukwu kwara anyị na nkwa bụ 120 years or more. 120 years or more. Ọ bụrụ 50, 40, 30, 45 ka ezi purpose eji bịalụ anyị anyazikwa anya. So wee bụrụ because na anyị achọghị iji nwayọọ ka Chineke were aka wee nyere anyị aka ka anyị work out our salvation. Wee si na ụmụ nsogbu dị iche iche, agha dị iche iche wee pụta wee nwee ike inwe ezumike n'elu ụwa anụwa. Maka na onye si na ezumike adịghị n'ụwa bụ asị ka ọ na-atụ. Yes, ezumike adịghị n'ime ụwa bụ na Setan, mmadụ ịnọ n'uche nke aka ya na-eme ihe masịrị ya. Mana ọ bụrụ na ịbata n'ime Chukwu na-emenụ ka Chukwu si kwunu, ịfụ na ezumike nyere gị ezumike. Ọ na-agbazi aka Jizọs na-ekwu, come unto me all me and you who are heavy laden, na-adọgbu onwe anyị n'ọlụ na struggle, asị na hustle a na-agba mbọ ka ịzọta onwe gị. Kedu mgbe ị na-eji zọta onwe gị wee ịzọtagoro azọta ihe nwekwa ezumike? Ịzọta n'ike nke gị ya in a dishonest way. Maka enwere honest way, and ọnya bụ nke Chineke na-agba mụ na gị oku wee sị na ndị Igbo na unu so na ihe nketa nyanwa bụ Chukwu. Na anyị nwa bụ the last hope for black man's industrialization n'Africa. Mana na ọnọdụ anyị nghasasị. Ọ bụrụ maka gịnị? Ọ bụrụ maka na ya achọzi ineru anya na jụọ ese ọ gị na-emere anyị ihe a, anyị ajụọ ese tụọ ana wee chọpụta dịka Chineke jizi aka ya wee bịa na-eme ka ihe zoro ezo pụta ife banyere ndị Igbo na anyị bụ ụmụ ndị nke na anyị so na part of ụmụ Israel. Onwe onye amaghị na onye kwetere na Jizọs bụ ihe ọ pụta bụ na ikwetara na Chineke nke ụmụ Israel, anaghị ya join Jizọs na ụmụ Israel wee mee uche Chineke, mee ihe Chukwu nyere ha n'iwu. Ọ ihe ọ pụta. Mana anyị sizie na anyị bụ ụmụ Israel, ụfọdụ anụbọgụ na ya bụghị ndị Israel. Kedu mbọsị anyị bụ ndị Israel? Na ya ada ọcha, ihe niile abụrụ lack of knowledge and ignorance. Ignorance bụ problem. My people die due to lack of knowledge. Ọkwa na ebe ihe a na-ekwu. Ọkwa mụ na ya na-afụ ya. Onye bụ ihe na-egbu mụ na gị. Mmadụ onye na-anọkwazi wee lue 50, 60, 70 a. Anọdụgodo anọdụ arụ ama mfọzi. Nke nwụzi etu ezinụlọ agbasasị ego ihe niile before you know it. Ego niile a due to na ọ bụ honest wealth. Blessings of God maketh no sorrow, but peace ka ọ na-adị. Peace and joy and life. Ndụ. So na Chineke kwe mụ na gị nkwa na anyị ga-adị ndụ 120 and more na ọ bụ na anyị bata jegharịa n'ihe niile o nyere n'iwu. Maka ihe o nyere n'iwu bụ okwu ọnụ ya. Okwu a dị nsọ, ọnya ka o ji eme ka anyị dị ogologo ndụ. Okwu a na-edo mụ na gị nsọ. Onye edoro nsọ ga-atọ atọ. Onye okwu Chineke na-edo nsọ every week, edogo nsọ every day, na-edogo nsọ. Ka ezi ka ihe esi wee nwụ, ka ezi ka ihe arụ bụ esi gbọnwụ, ka ezi ka ịma na-esi wee dị ndụ. Maka na okwu ya bụ na onwe ihe ị ga-eri, nwee nke ịma nri. Okwu ya bụ na onwe ebe ị ya azọnye ụkwụ, nwee ebe ị ya azọnye. Okwu ya bụ na onwe ihe ị ga-eme, nwee nke ị kwesịghị ime. Okwu ya bụ na o nwere mgbe akara ka ị ga-abịa n'iru ya. O nwere usoro, iri na nwere usoro. Mana mụ na uche na etu ọbụla nnọọ.
ekwutezi okwu na anyị bụ ụmụ Israel ikwetekwa na Jizọs oke iji kwerezi na Jizọs ịmazị na Jizọs bụ nwa Israel ịmazị na agbụrụ Juda ka o si bịa ka mụ na echefugo na agbụrụ Jizọs bụ agbụrụ Obed and Jesi ọ agbụrụ Juda agbụrụ David anọ ka o ji bụrụ king bụrụkwa priest agbụrụ a bụ agbụrụ ndị Chukwu nyere authority na kings ka ha ga-abụ ije Genesis 49 efu agbụrụ Juda ọ ndị bụ kings all the kings of the greatest kings of Israel bụ from Judah wee ruo taa ikwetezie na ha ịchọzi iso ha asịghị na ịbụ Israel ịkọgheriri ị na-agba iche ị na-ekewapụ onwe from among the God's people kedu ndị gị na ha kwụsị ọgụ na ndị Rome gụ na ndị Katọlik ka ọgụ na ndị Britain ndị America Protestant na ndị Anglican ọgụ na ha kwụsị ha nwa na-asọpọtụzi Jew asọpọtụ mana ha nọkwa na nke ha n'obodo ha n'omume nke ha ka ha si chọzi ka ha si wee kpodo akwụkwọ nsọ isi debie ka ha si chọọ ọ bụrụ na ọ dị njọ mana etu onye si wee chuzi mana ịpụtazi ka ọ ga-edibe ihe ịmaghị isi ya ewetakwu mmụọ nsogbu dere gị na ezinụlọ gị ọ ihe ịma isi ya ka ị ekwuru ihe ị nwere ka ị ga-enye mmadụ ọ bụrụ na ị nweghị ihe ka ị na-amanye onwe gị na-afọ ọsụ onwe gị ka ime ihe ịma maka ya ka inye mmadụ ihe inwe ha nke a bụ na amara ife amamihe ọ dị ya mba so ụmụnne m na ndị Igbo anyị na oke ọchịchọ o wetegoro anyị ọtụtụ ihe dị whole world mara anyị na-ewere ego dị egwu bịakwute ndị a naghị enweta ha lee n'anya ka ụbọchị si wee dị ndị akọrọgbago ebe a ndị akọrọgbada ebe a anyị enweghị ike ịbịa tugeda na ụmụnna wee nwee mitin na-apụta pọblik ndị na-agbani na-ekwu okwu ka Igbo nwere onwe ha obere ihe ha nwapụ ịntanetị jee were oyibo wee gwaba ụwa niile ihe etu ụmụnne ha si wee dị etu ndị Igbo niile si bụ ka ihe iji eburizi ụmụnne pụọ n'ilo wee na-akọtọka ụmụnne ha ihe akwụkwọ nsọ kwuru ka Chineke nke abịa ma unu na-efere ihe a mụ na anyị na-ekwu maka ya Chineke nke abịa ma gịnị ka o kwuru ọ bụ Chineke nke Abraham ka anyị na-ekwu okwu ya nwere Chineke ọzọ ọnwa ọzọ kedụ gosi m akwụkwọ nsọ gị ọ bụrụ nwere mana n'Igbo ọzọ ị chọrọ iji wee tigharị onwe gị anya wepụta ya ka m fụrụ mgbe anyị na-ekwu okwu Chineke abịa ma ụmụ Israel anyị enenye anya n'akwụkwọ nsọ n'akwụkwọ nsọ bụ eziokwu okwu ọnụ Chineke no matter the extortion no matter the distortion no matter the fraud ndị Europeans mee n'ime Bible translations and all that the word of God remains. The commandments of God remains. A ka nwekwa true Bible, original Bible, Hebrew Bible, King James nke 15 or 16 edition or 15 edition. Ọ ka dị valid. So n'ime ihe niile kedu ihe Jizọs kwuru banyere gị na nwanne gị unu nwee esemokwu jekwuru nwanne gị ka gị na ya mee ọkwara Matthew 18 jekwuru nwanne gị a ka gị na ya megodo udo between gụnwa na anyanwa na gụnwa ọ bụghị zuru oke o nwere ebe gụnwa si wee ri mperi ọ bụrụ na izugo oke na ịmara ihe niile ma ọ na-edigo ọwa ọcha na gị na Chukwu na-erikọ ị nwezielu na ụmụnne gị ndidi ị nwere nwanne gị ndidi manụ onwe mgbe ị dị ka ya ọ na-abụzi nwanne gị ekweghị tipụ ọzọzi ịkpọ ya sabotu a ọzọzi ịkọrị ịma nwe ndidi esi na ịgwana ya onye ka gị nwa bụ na ọ na-abụgo bụ iburugo eze ndị Igbo ọgụ bụ prezidenti ndị Igbo ịmakwa na Chukwu bụ ya king ịmakwa na onye bụ awa king na Igbo enwekwa eze so na amamihe ka mụ na n'idi ka anyị wee nwee ike inwere onwe anyị ndidi nwee ike isi n'ụlọ wee dịrị mma ọ bụrụ ofu okwu a na-ekwu si n'ụlọ wee dịrị mma wee pụta n'ama ọ ya bụ ihe na-egbu anyị dị enemi wee fụ na ya adịghị esi ọnụ ụlọ dịrị mma wee pụta wee werezie ego wee bata ndị e nyere oyi kọmpanị ma ndị na-ele mmanụ n'ala Igbo ndị nọtụ tinyere na kọntraktị dị iche iche wee bụrụzie interest ha nwa na ndị nọtụ no matter what ọ bụrụ mmadụ ile birthright ya because of ego ihe ụwa now unu afụgo ebe m na-eje oke ọchịchọ dị n'ebe mụ na-anọ ka anyị wee zọta onwe anyị gịnị ka anyị litere n'elu ụwa anụnwa na-abụrụ ọsọ nne iri n'ọnụ ezigbo akwa iyi wee yichie ahụ ịgbara ezigbo wọchị ịgbara ezigbo wọchị ịgbalụ ring ofu ring gbalụ gold
ịgbakọchazi ya sị na ihe iyi n'ahụ mebi ọ ihe $2,000 ma $3,000 chen iyi n'ahụ okwu akwụ $2,000 o ọ na-abịa ka mụ na ha na-achọlụ 100 billion naira ọ na-abịa ka mụ na ha na-achọlụ 200 billion naira ọ bụzi inweta 10 million alone iwere eme investment werezi sizie dị a na-egoro ihe masịrị gị kedu ihe mara ejete n'ụwa anụnwa na-abụrụ ndị anyị riri n'ọnụ all together na akwa anyị ji wee yichie ahụ gwana m na nwaanyị ma nwoke mụ na afụrụ n'anya kedu ihe ọzọ akwụkwọ nsọ si ị na-achụ ego chefue Chineke gị ibube ihe ụwa ụzọ ihe nke gị ụzọ hapụ ibube Chukwu ụzọ inweta ego a ka ede ka gịnị ya ga-esi wee jee ka ị ma ụmụaka ka ị na-akpadoro ha ya achụzụkwa nke ha ị na-enyezikwa ha ohere ka ha gasịa skuulu ha were aka ha wee chọpụtasịa ihe ụfọdụ iji achụkọtasị ka ibukọtasịa bịa ichefuzie na enwere na ụmụnne m ụmụ ha ka e nwụrụ ịma ihe ha na ego ahụ ya ejezi and onwe ka ego abalogo na agụnwa na ụmụ gị ụlọ ha ego niile ya agwụ ọ ya efu ma be gị aghọkwari mkpọmkpọ ebe maka ihe gịnị na the money bụ dishonest wealth ile your birthright ihe nwe udo ile ha your birthright agha abatago n'ezinụlọ ahụ maka ndị niile anyere gị bribe ma ọ bụ tinyere gị nwere purpose ha ji wee tinye gị na line dịka ndị Fulani ma ndị politicians ha nwere ebumnobi ha ji were tinye gị na line ha chọrọ iji gị wee mee so n'ime ihe niile eleghị anya eluigwe m ebe m na-eje so biko ka ọ dịrị mụ na gị na mma okwu ndị a ka o nwee nke bara mụ na gị uru maka na oge adịghị ọzọ ọnwụ chekwa ọnụ onye ọbụla iru mana ihe anyị na-ekwu bụ ka adịzide anụ ndụ andị ka agbụrụ mụ na gị na-adị ka a ghara ịnọkọta si na enwezi ihe dị ka agbụrụ be nwa ngwụ maọbụ agbụrụ be gụnwa be nna gị maka ọtụtụ ndị ka ha anụzi onu nna ha ezinụlọ ha niile enwezi onye a na-anụzi onu ya da ya anụzi onu ha n'ụwa ọzọ n'ụwa ọ maka gịnị onye bụ okwu Chineke ahụ ọ bụrụ maka gịnị ịkụnye mkpụrụ na-adịrọ mma anyị ehopụna ya a sị anyị mịa mkpụrụ ọma na onye amịghị mkpụrụ ọma mmadụ ka Chukwu kụnye dịka osisi na onye nke amịghị mkpụrụ ọma na-ahịa ehopụ ya ọ butuo ya tinye n'ọkụ were ya nya nkụ ịfụnanya ya ihe eji nya nkụ ọhụ oye elerini so anyị enwekwazi ihe dịka dị osisi forever ma ọ bụ agbụrụ osisi ahụ forever ọ ihe ọ pụtara so ụmụnne m asị m ebe ndugoro ebe m na-eje ka ọ dịgodonu nọdụ n'ọfụma and ka anyị were okwu ndị bara uru n'okwu ndị a m kwuru wee mere ihe na Chineke chebe anyị dube anyị ma mbunye ifie ka ọ mụkwasa mụ na gị nyekwa anyị udo a ma zọpụta anyị setkwa anyị free in the name of Yahshua ise or in the name of Jesus ise or in the name of Ọkpara Chineke ise or in the name of Okwu Chukwu ise onweghị nke abụghị the same na ihe Chineke na ihe na-atọ ụtọ bụ ndị na-anụ okwu ọnụ ya ime okwu ọnụ ya ọkwa obedience onye na-ese okwu so n'ime ihe niile iwe Chukwu abịagokwa and ọbịa confusion onye gbata ọgba gị ibie so onye a ga-azọpụtakwa kịta bụ sọsọ onye okwu Chukwu na-achị onye nọ n'ime okwu Chukwu onye na-eme omenala Chineke nyere ya so ka udo dịrị mụ na gị and remain blessed.